Ndị Igbo mma no. Kọwara anyị afa gị na ihe na-alụgasị. Afa m bụ Chinwendu Nwadimkpa. Abụ m nwaafọ Enugu steeti. Abụ Udi Local Government Enugu steeti. A na-eme ọdịnala. Ka ị nwere ịkọwara anyị maka alligator pepper. Alligator pepper bụ mkpụrụ osisi bụrụ ihe eji alụ ọrụ. Onye ọbụla bụ onye Igbo suppose inwe alligator pepper na bịa maka na ihe na-alụ ọrụ dị mma ewelụkwa ya na-ebupụ nke dị njọ. Alligator pepper ihe ndị Igbo na-akpọ ya bụ ose ike ose nshi ya ka ndị be anyị na-akpọ ya maka na eji ebupụ ihe ike. Alligator pepper o nwere ka ndị mmadụ si eyuzie, o nwere ndị na-emepe n'iru nwee ndị na-emepe n'azụ, mana ndị Igbo believe that na ịtụfee ya ite aka nri gị n'azụ were aka ekpe gị wee jide ya, were isi aka ekpe gị wee mepee ya. Atụ before emepee ya ị ga-eme sure na akwụkwọ gị na-abụ na-emetụ n'aja, understand, then wee mepee ya wee sị na ose nshi adara agala iji ifele. So n'ihe ọbụla ị ga-eji ya mee ama mbụlụlụ gị ihe ifele because na ndị kwuru okwu si na ose ọjị adara agala iji ifele. Then abịa n'ihe ọ na-arụ so many things nke ụfọdụ ndị ma ụfọdụ ndị amarọ. Eji ebupụ attack. Ọ bụrụ na ị na-abụ ya na-alalụ ụla n'abalị ị na-enwe ihe ndakpọ iji si ike binie iweta ya gbalị one ọbụla enwere particular number iwere ya kponye na ya wụọ na bed ahụ ebe ịdị na eme nwezi attack ahụ ọzọ. Then ọ bụrụ na onwe ndị na-abụ ha lichaa nri na nlọ ebe ha lie nri na nlọ inie afịa ha arụ atata ụla na-asọ mmiri bute na-afụ ụfụ iweta ya mkpụrụ 7 iweta alụmaka inu takọ ha na-abụ ọnụ wọlụ hot wee ṅụọ ya ọ ga-ebupụ ya bụ ife. Ọ na o nwere ebe ị chọrọ ije ọ bụrụ na ọ na-eme gị obi na-abụ na ijekwa ya na ọ dị ka ife a ga-eme gị iweta ya ikwuo na ose oji ada agala iji ifele na iji ị na-eje ama mbụlụlụ gị ife ifele nọ ife ọṅụ ife udo ka ọ ga-abụrụ gị. Iwere ya jụchasị onwe gị ka isi ajụcha ime gịnị ikpolie si n'azụ wufuo ya si na ihe ọbụla ga na-emezi ga na-eme gịnị ga na-eme gị n'azụ na ọma na-ebezi gịnị n'iru. Anyị kwụsị ebe a ka anyị nwee ike ịbanye n'ọzọ. Alligator pepper ọ na-adị mkpụrụ then enwere ndị si na mkpụrụ 4 nwe ihe ọ na-arụ na mkpụrụ 5 nwe ihe ọ na-arụ na mkpụrụ 7 nwe ọ na enwe ike ịkọwara anyị. Normally ọ bụrụ na ọ nwee ihe ọ na-arụ kama na ihe gị na obi gị mee gịnị chịkọta because inwe ike ihe nje ekwuli otu a bụ na ihe ndị na-eli ka ndị na-asọ, understand. O mgbe ọ ya bụ ịchọ ịba na ebe dibịa nọ ọ sị gị na gị were ya jụcha onwe gị maka ụchụ o nwere ike ịjụ ya ọsị gị onye ọbụla lụrụ gị aka inwe ike were 4 na represent 4 market days, 7 na represent izu ụka gbazuru agbazu iwere ya mee gị njụchasị onwe gị were ya mee gị kpofuo. So ha ncha bụ ofu ya. Ọ mgbe ọ ga-abịa iji ịsa ụchụ asị gị na gị wunye ya 7 nwee mgbe ọ ga-abịa iji ịsa ụchụ asị gị na gị wunye otu ọ dị n'ofu mkpụ nwee mgbe ọ ga-abịasị gị na 21 pieces depending na the market days because Igbo bụ 4 market days then enwezie 7 days of the market na the Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, understand. So note akụsịdị. Okay, ị akọwala anyị maka edo. Nke a ka a na-akpọ edo mana ihe mmụọ na-akpọ ya bụ udo because ihe eji edo eme bụ na eji ekpe ekpere. Enwere edo nwoke nwee edo nwaanyị, sorry edo nwaanyị adịrị ebe a. Nke edo nwoke oke nke a bụ edo nwaanyị nke edo nwoke. So ihe eji edo eme bụ na eji ekpere udo, understand. Eji ekpere udo ọ nwere ike ọ nwere ihe ọ ya bụ gị na mmụọ na-eso okwu asị gị na gị tuo ya edo ka udo obi wee doo. Eji edede mmụọ obi mmụọ iwe na-ewe ọ bụrụ na o nwere ka isi wee kpasie mmụọ iwe mmụọ wee kụ gị arụ asị gị na gị tobali edo na gị wee were ya wee yọbịa biko. Ndị kwulekwu si na nọ nkiri ka a na-ekiri ododo na-eji ya enyi ụzọ. So no edo ka eji ekpe ekpere gịnị udo ka udo obi wee dị. Dịka ndị otu anyị bụ dada onwe mgbe ọ ya bụ isi wakarịa gị eme gịnị were ya tinye n'isi gị ụta ịtụbiri ya itinye n'isi gị si ka udo doo ifu gị ya dị isi enwe ike wee jụọ oyi. Ndị na-agbakwa afa na-etinye ya akpa ya n'anya si na meseji dolo edo ọ ga-abịa ị na-agba afa mmụọ na-ezi ozi ọ na-edo gị anya
so no ihe eji ide eme for ihe udo ihe na represent n'ọnụ oyibo bụ peace ọ na-eju arụ oyi so na ya akọkwara anyị ihe bụ nzu nke a nzu nwoke ha na-ama na ife a na-anya alụ nke a nzu nwoke nke a nzu nwanyị mana a na-akpọ ya nzu ndị mmiri then enwere anọda nzu ndị ichie nzu eze ekpe ekpere ndị ichie mgbe ejikwa nke ekpe ekpere nke a bụ ndị eji eje mmiri ndị na-akwa ibu mmiri gasị gị na nke a nwoke ọ dị simple then nke a nwaanyị ọ kacha line ihe eji wee nke a nzu ndị ichie ọ bụ na iche ime ihe ndị ichie this particular one ka fa na-ewekebe ewelu nzu na-ekpe ekpere ihe a na-ekwu bụ ka eme gịnị si maba anyị nzu amazina anya unu because moreover nzu bụ na mmiri ka o si apụta na nzu bụ ihe chara acha asị na ugo gbuzuo na-achake ihe eji atụrụ mmụọ nzu bụ ka mmụọ wee chake ka ọ wee chakee gị understand then nwoke ma gị nzu nwaanyị ma gị nzu ya nwoke ọbụla gị na-amele ife ka ọ chakee nwaanyị ọbụla gị na-amele ife ka ọ chakee ọ ihe ejiwe welu nzu wee na-ekpe ekpere ọjị bụ osisi mkpụrụ osisi eji ekpe ekpere n'ala Igbo Chukwu okike kepụta ka anyị welu wee na-akpọkwu ya n'ala Igbo then enwere ọjị gbara ofu ndị Igbo na-akpụ ya ọjị ogbu mana ọ dịrọkwa ebe ahụ nke ọjị gbara ịnọ enwere ọjị gbara ofu ndị Igbo na-akpụ ya ọjị ogbu ndị dibịa ọdịnala na-eji alụ ọrụ a na-eji alụgasị ọrụ dị iche iche a na-eji alụ ọrụ case understand a na-ejikwa alụ ọrụ onye na-ekwu okwu too much ka o nwee ike na-ebenata okwu then enwere ọjị gbara ịbụọ ada atara ọjị gbara ịbụọ ihe eji ọjị gbara ịbụọ alụkalụ bụ ọjị separation ọ bụrụ na o nwee okwu na-esere gị na mmadụ ịchọọ ka ikewapụ onwe gị na keesi ahụ nyanwa ka eji arụ ya ọjị gbara ịbụọ then enwere ọjị gbara ịtọ ọjị gbara ịtọ bụ ikenga ọjị mgbe bulugbo nwaanyị ada atọrọ ọjị gbara ịtọ because iweta ọjị wagodo ọjị ị ga-ama na ọjị nwee nwoke nwee nwaanyị n'ime then ine na ọjị ikenga ahụ o nwere ọjị nwaanyị nọ n'ime ya ọjị a na-awalụ ndị ichie mana ọ nwee ebe ọ ga-abụ olu asị gị na gị bụ nwaanyị were ọjị gbara ịtọ ka ị were ya je kpee ekpere maka na a na-asị na ihe ruo na ịtọnye atọ o nwere otu ị ga-esi nwekọta nsogbu asị gị na gị jee were ọjị gbara ịtọ ka ije tọsisi onwe gị efiga then ọ nwere alụsị a na-awala ọjị gbara ịtọ asị gị na oke alụsị ndị ichie ihe a na-awali ya bụ ọjị gbara ịtọ then enwe ọjị gbara ịnọ dịka ụdị nke a nji n'aka kịta gbara ịnọ ọjị gbara ịnọ bụ afịa na-anọ izu ụka na-anọ asị gị na ọ gbazuru agbazu understand na gị jee waa ọjị gbara ịnọ ake ori afọ nkwọ then nwa ọjị gbara ise ebe ọjị gbara ise si wepụta bụ na mkpụrụ ụdara ọmụmụ because na mkpụrụ osisi niile enwe sọnsọ ụdara bụ ya na-agba 5 mkpụrụ ya na-agba 5 asị gị na ọ bụrụ na ị na-achọ ọmụmụ ego ọmụmụ ụba ọmụmụ nwa nwoke ọmụmụ nwa nwaanyị ihe ọbụla bụ ọmụmụ na gị ga-eweta ọjị gbalụ 5 ka ị wee je kpee ekpere kpeselu ukwu ụdara kpeselu ukwu ube kpeselu akwali ọmụmụ God of life and fertility ya bụ alụsị na-enye nwa na-enye ndụ mgbe gbulugbo ọ na-abụ onwe ezinụlọ na-anwụ ọsịsọ maọbụ ezinụlọ na-ada amụrụ nwa asị na ọsị je kpọbata ya bụ alụsị nwaanyị alụsị akwali ọmụmụ ọ nwere ọjị gbalụ isii bụ nnukwu ọjị ọ na-abụ na ije ebe mmadụ onye ahụ nye gị ọjị ịwata ọjị gbalụ isii which is 6 ị ga-enye onye ahụ ego because na ndị kwuru okwu si nọọ eku ịtọ ka ite ji wee sibe a wee na-agwa gị na mmụọ esibego gị n'aka nne sibe gị n'aka ekpe na ọjị ife aṅụrị so ịwata ọjị gbalụ isii onye ahụ nyere gị ya maọbụ mmụọ ị nọ wee wọta ya n'elu ya ị ga-enye ya gịnị ego ka ị wee were ya bụ ngọzi wee naruo ụlọ then ịwata ọjị gbalụ asaa which is the 7 days of the week ọ nnukwu omume ndị Igbo na-asị gị na mmụọ gị niile na akụnụba gị niile na ihe akụ gị na ogologo ndụ gị niile agbazugo so ihe ya na-egbuli ebune ma ọ bụ gịnị
efi aghọtago m ya n'ụlọ ọrụ m 2 years ago mana ihe ngara ya bụ ọkụkọ a sị m na ọkụkọ nwe ogbenye bụ gịnị efie then o nwere eze nwaanyị bịa na be m kpechala ekpere onye ma ọjị ngwa anya bụ ọjị ọbụna 7 ka ọ gba nwere ebuna wee kpọọ ya olili ndị mmadụ ga-abịa ebuo mmanya ebe niile eju so na onye nwa bụ ihe gbasara ọjị ọjị bụ na omenala Igbo na asị na ọjị ka eji anata mmụọ ihe na ihe ọbụla a na-ejila ọjị wee nata mmụọ igbugodiri ya efi omenkwa wee were ya na that particularly ọjị mana some people na asị na ha wachalụ mmụọ ọjị na mmụọ ada emelụfe ihe ha chọọ ọ dịpendị ihe mmụọ na-ene anya bụ obi ọ bụrụ ihe iji wee bịa so ka anyị kabalụ na-enwe obi dị ọcha anyị kabalụ na-enwe obi udo wee je na-ejekwulu mmụọ maka na ọjị ka eji anata mmụọ ihe n'ala Igbo ekene m gị nwekwa ịkọwara anyị maka market days, Igbo market days. Igbo market days bịa Igbo market days enwere Eke, Nworie, Nwafọ, nwee Nkwọ asị na Eke bụ gịnị element of fire, Orie bụ element of water, Afọ bụ aja anị element of earth, then Nkwọ bụ ikuku n'anya ka m nwere ike ikwu ya. Ọ bụkwara na a na-aga na mmiri mbọsị Eke na mbọsị Afọ bụ eziokwu? A na-aga na mmiri mbọsị Eke, mbọsị Afọ, mbọsị Orie mana ihe na-ejila aga na mmiri bụ mbọsị Nkwọ maka na Nkwọ n'ala Igbo bụ mbọsị eji eme ihe mmụọ, ndị na-agọ mmụọ, ndị na-efe mmụọ dịka saịdị be anyị na-agụ odo, Nkwọ ka ha ji agụ odo. Understand? Then o nwekwa obodo dị iche iche na-efe alụsị ha mbọsị Nkwọ, o nwekwa obodo dị iche iche na-agọ ndị ichie ebe nna ha mbọsị Nkwọ mana ejiro Nkwọ eje mmiri. That doesn't mean na ọ bụrụ na eje na ha ma nzakwa gị fa ga-aza gị so na ọnya nwa bụ ihe mere ya.